For some of you that are seeing me for the first time, but I'm going to Eze-Ana Ugochi to be an orifte, or before Makajugo. I'm only saying to Aja Ugochi to ordinary temple. I didn't have for my family, because all of more teacher. I'm going to saying to Aja and Restoration Evangelical Mission, Brilliant Basso than so you can call me a priest or an evangelist. I will answer. My mission is to help people live better life. No, but you know one case you. It's your quiet you be what you should know about Umuada. I work na Umuada. They feminize. They portray the feminine energy. And then my children, no Umuada started from the time immemorial. And one feminine energy. Even in the spiritual realm. Yes. And we're feminine energy. And we're the throne of the Almighty Father. Then where the throne of the primordials, the primordial queen. So now oyiyi chukwu, udiri nwoke dị n'oyiyi chukwu, udiri nwanyị dị n'oyiyi chukwu. Nke ọ dị. Ihe ọbụla chukwu kere eke dị n'oyiyi. So ihe ọbụla o kere eke bụ ihe si n'ime ya pụta. So ọ ya batara eji wee nwee man and woman. So he cannot actually swear that Chukwuoke is masculine or feminine. He's both in him. So Ode Basalo Umuada the from time immemorial. So Umuada the very powerful in Igbo spirituality. We recognize them. We recognize the enormous power they possess. Etu akọ etu esi when Umuada in afọ one mmadụ a na-afụ anya. Ka esi nwekwa Umuada in the spiritual realm. Earthly governance will prototype of what is happening in the spiritual realm. That way we're Umuada than mother, that case Umuada than more. Yes. Was Umuada from every kingdom and every kingdom and the entities of powers and the realms in the spiritual realm. Yenda we have to pay attention. This includes another Basalo Umuada, the very unique. So you pay attention, you will learn something that will change your life for good. Message in that is to liberate some people. So tag on your name Umuada, Emma Umuada, tag the person. Go there Umuada, but I want to be here. So important announcement. I am in the month of September. Group ritual is here ongoing. You can join us all over the world. Everyone distance is never everybody and all right now. Temple Mobuna China. This what we go in virtual. Go for could be opening in this way all over the world. The friends of the temple, children of the temple, members of the Restoration Evangelical Mission, and the consecrated group. It was the last day of the month. Yes, I get a million. Pay no one Ahmad to temple to entities of powers. We have massive testimonies. We started this group ritual here carrying 3 years. Yes. Now let's proceed. But before we can one came one. I won't able child of the temple. Contribute to your quota annual festival. Annual festival by celebrate this particular festival for the children of the temple. Yes, they come back to Mona temple and and all kinds of weapons that will to be rich. Then this year on the very unique because none of this year on Kaina. I lay foundation for the place of worship of Chukwuoke. So all special festival. So after I know you have child of the temple all over the world. Madam may I be woman, I be to contribute to your quota towards making this festival a good success. Yes. What's up not big and you want only what actually I told you one. Chat and the WhatsApp number 0805 7837 or 0813 8243 871. 9 at screen gig up these numbers. Now let's proceed. This lecture mad long, just pay attention. We go one again, Umuada. So then we're Umuada, na mother, Umuada, na more. And Umuada is always powerful, both in the spiritual realm and the physical realm. Gwagwage, there no one more. Then we'll Chukwuoke, we'll feminine and masculine powers. Yes, some certain entities on power can be addressed as she, like Anna. You know, some entities of power address them like he. But the end, no one any vibration. And when
feminine vibration and masculine vibration. Well, passive and coercive nature. The passive vibration with feminine vibration. Then coercive vibration is the masculine vibration. So then we're ike nwoke na ike nwanyị. Then mana ha niile dị n'oyiyi Chukwu. So in him, the creator of the whole universe, udiri nwoke dị n'oyiyi Chukwu, udiri nwanyị dị n'oyiyi Chukwu. Etu aka ọ dịkwa na the vibrations and the radiation of powers. Enwere entities of powers ndị na-arụ ọrụ n'ụdị nwoke ma ọ bụ ụdị nwanyị. Wee gwakwa gị na ụbọchị na-akụwara gbasara spiritual hierarchy. Wee kụwara gbasara primordial queen. A primordial queen is otherwise known as Eze-Ana nke eluigwe. Ma ụfọdụ nwere ike ịkpọ ya queen of the ocean or queen of everything. So, but know that there is a queen. The queen radiates the feminine energy. So n'ụdị Chukwu feminine ya, masculine ya. N'ụdị ọbụla ọ chọrọ iradiate ike, ọ radiate ike. So ka ị malụ na nwaanyị ụmụada dịbara gboo. Ụmụagadi ụmụada. Umuada with those feminine energy. Even n'obodo dị iche iche nwere ụmụada, ịgbọrị ụmụada, ịgbọrị ụmụọkpụ, they mean the same thing. Okwu ha adịkwa ekwu okwukwu. You must appease them. Yes. So etu a ka ọ dị, etu isi malụ ụmụada n'ala Igbo is very very powerful. Etu a ka ụmụada na mmụọ is very very powerful. You don't joke with them. Oke ha ga-ezururi oke. You know how ụmụ nwaanyị si ekwechiri na ịghọtara ya? Ndị dị coercive nature ka dị mmụọ obi ọmịiko karịa nwaanyị. Mmụọ nwaanyị mee gị ihe ma ọ bụrụ na imejọọ ya, ọchị imere gị ebere o mere gị ebere. Mana ime ahụ na onwere onye polisi nwaanyị o jide go before ma onye force nwaanyị jide gị. Ọ ya achọ ka o meche kpọọ ihe niile completely because unu na-ebelieve na ha nwere a small power. Mana ọ bụrụ eziokwu, ụmụ nwaanyị nwere ike dị egwu. Ọ bụrụ na ụmụ nwaanyị on earth bido exercise the natural power given to them. Man, a woman can compass a man indirectly. They are very powerful being creatures. You know that? So nwaanyị abụrụ ihe eji n'obodo dị iche iche. You don't underestimate a power of a woman. O nwere akọ nna m kọlụ m. Ọkọlụ m sị m nwa m nsị akịrị ihe kpatara o ji wee bụrụ na ụmụ nwoke bụ ideji ụlọ. Ụmụ nwoke bụ ndị bụ n'ọha bụ the rulers, the figure and the arrowhead, the priest. O wee sị m na m ga-aka ọrụ m akụkọ na ihe mere mgbe gboo. O wee sị m na mgbe Chukwuoke gachara ụwa, ị nwere ike kpọọ ya my stories, but ọ etu aka o sikọrọ nyebe aka and I learned something from it. O wee sị na Chukwuoke gachara ụwa na-achọ kedu ndị a ga-enye ọchịchị ka ha na-achị n'ụwa. Ụmụ nwoke nwere masculine powers energy ka ụmụ nwaanyị nwere feminine energy. Chukwuoke wee sị ụmụ nwoke ngwa n'ụlọ ya eji ọgụ n'obodo idu n'ọba wee ha wee jebe. Ha wee ruo ebe anwa ụmụ nwoke wee nụgide ọgụ ọgụta akpụ nụgide ọgụ. Record the whole story short. Ụmụ nwoke gbute ofu isi, ndị ọzọ niile gbaa ọsọ. Ụmụ nwoke na-ekwerezi egwu na-enwere aṅụrị na anyị warrior na anyị abatago n'agha na anyị butere ofu isi na-enwe aṅụrị. Chukwuoke wee jụọ ha kedu ihe mere. Ha wee sị na ha jere na ọgụ ha bụrụ ọgụ ụmụazị na ha nụgide onye bụ ọgụ. Mechaa ha butere ofu isi, ha wee bata, ndị ọzọ niile gbara ọsọ deserted. Si oke none. O wee dị ụmụ nwaanyị wee sị ụmụ nwaanyị gwaje ụka n'obodo ọzọ. Ụmụ nwaanyị wee jụọ ọgụ. Ụmụ nwaanyị wee nụgide ọgụ wee gbugido mmadụ niile n'obodo a pịa. Ofu onye mee escape. Ụmụ nwaanyị na-ebe akwa nọ na mwute. Wee natara onwe nsị Chukwuoke na gasị ya gịnị mere. Sị na ha ji enye ọgụ na ha waipụrụ mmadụ niile dị ebe a, mana ihe na-ewute ha na-agbawa ha obi na ofu onye mere escape. N'ọnya ka ha kọchasịrị Chukwuoke wee sị na ụmụ nwoke ga na-achị ụwa. Ịghọtara ya? Ụmụ nwoke na-enwe neta agha. Mana nwaanyị decide ya ịgbaga ọsọ ọ ga-emekwa ihe niile. Nwaanyị emeghị ihe ọ chọrọ ime gịnị ma imejọ ya ma imejọkwa ya. Mmadụ nwere opportunity ime ya. Nwa nwere opportunity ọ ya strike gị. So etu a ka ọ dị ụmụada gbawa gị ụgwọ. Ịghọtara ya? Ụmụ ọkpụ. Ọ wee bụrụ na o nwere nwa ọkpụ akwara akpa na be nna gị.
ma ọ bụ na o nwere nwa ọkpụ emewuru o wee kpọọ ike wee kọsụ ya bụ ezinụlọ ọga ọ na-abaga one chance ọ ga-emekpa ụlọ ihe niile wee na-agbanwe ụgwọ ụmụ ọkpụ na-emegburu ha ịba one chance. Etu a ka ọ dị ụmụ ọkpụ enwere ụmụada in all the realms and in all kingdoms. Let me put it that way. Actually use some terms. Gathering is a grabs because no one can. I'm not on a spiritual level. I think I know my voice now. So I may use the terms. And well, many divisions and vibrations in the spiritual realm. But I may use kingdoms and realms. Every kingdom and every realm will masculine and feminine radiations. So in the spiritual realm, it will link with whether more than Umuada. All Yamen of Naina Waibu complete water settlement. I include Umuada Miri. You know that? Two ways we Umuada and Miri. Imana in the water realm and kingdom. There were many realms and kingdoms. There were the realms of the Obanjes. Let me put it this way. There were the realms of the Obanjes, where the water realms. Even that realms, there were the kingdoms. Ebonyes. Again, a mother will cable 1 million. Example. Managenia originated from the same realms and kingdoms. Mmadụ nwere ike ịbụ etu aka ọ dị n'ọgbanje. Mmadụ nwere ike ịbụ nwa mmiri mana ọ bụrụ onye ọgbanje. Mmadụ nwere ike iwe onye ọgbanje mana ọ bụrụ onye mmiri. Depends on the ọgbanje ọ bụ. O nwere ndị ọgbanje mmiri nwee ndị ọgbanje enu. Then nwee ndị na-akpụ o dependere na-afa ya determine ndị ọkpataki na ahịa setụrụ. Etu a ka ọ dị n'ụmụada. O nwere onye ya wọpụta ihe ọ niile ka ọkwa ajụ ụmụada. Ụmụaja Enu-Ana. Ụmụada Enu-Ana kwa adịghị ibu. Ihe ọnụ na-eri na-adị ya. Pụtara na ihe ndị ọzọ. Etu a ka ọ dịkwa. O nwere onye ya bụ nke ya na-awụ ya n'afa. Bụrụ na ụmụada ndị iyi owu ya. Umuada ndị si na mmiri as case may be, depending on the realms and kingdom onye si. Abịakwa n'ime ihe etu ahụ dịkwa ndị mmiri etu ha ka o si wee dị maka onwe onye wu n'ọgwụ onye mmiri mana ndị na-edi stọp ya kịta abụrụ nọọ ndị mmiri anyị na-eche spouse o nwere ike ọ bụ na ụmụada mmiri bụ ndị senitere. So etu esi alụ ọlụ a abụrụ cast on stone. O nwere etu esi gbatị ya n'afọ ya determine nke ha ya alụ. So ọ bụrụ na afọ enizi na-agbagidoro n'afọ ya gbatara ya aja ụmụada. Pụtara ya aja ụmụada jee chụọ ya. Ụfọdụ nwere ike ịsị na aja ụmụada ndị nwụrụ anwụ. So ụfọdụ chọrọ ịkọtụrụ ya bụ weda ma ọ bụ ụmụada ndị nwụrụ anwụ, ụmụada Enu-Ana ma ọ bụ ndị mmiri. Ọ bụ nke si na ndị otu jee setụrụ ha. Adị agbakwa ha dụrọ. Etu ahụ okwu ha si esi ike n'ụwa mmadụ a. Na ụmụada ọ bụ na imetara ọ bụ na be anyị na ịbịara ịnụ nwaanyị na be anyị imetara ụmụada o nwere ihe imere ọga. Nke mbụgodo bụ na ịkpọpụtacha ihe ụmụnna na ịbịara example na ịbịara ịgba nkwụ nwaanyị. Ịma na otu shia ụmụada dị ya. Ihe emewe ihe dị na ụmụada. Ndị ha na-awụ superb. Vat abịara ụmụnna na ụmụnna anyị. Ụmụada nwere ike ibi anyị ụmụnna rice ma ọ bụ swallow ofu ụzọ nri. Mana ụmụada ndị ha na-adụ ụzọ na nwee ihe na-aghọta. Swallow ya adị ya. Ndị ololo ya adị ya. Adị emetara ha mma nwere ihe emere nwere isi. Ịghọtara ya? Ọ bụrụ ọdụ nwanne ha nwaanyị ka ị bịara ịnụrụ. Ọ bụrụ ọdụ nwanne ha nwaanyị ka ị bịara ịnụ. Nwata nwa agbọghọbịa that young maiden, once you get married to that particular young maiden, o so ekwa n'otu ụmụada. Ịkpọrọkwa ya na obodo ụlọ. Ọ bụrụgokwa ụmụada n'obodo be nne ya. Ntị ọ dị. So okwu ha adịghị ekwu okwukwu.
ma no na bai ma nnu dia na osikwa na osere dia ga dey complete no but say last week okwa ije kwa je ke nwanyị gba nkwụ agbara nkwụ nwanne anyị nwanyị na Imo State side Uguta mana ọ bịakwa anyị je ụmụada oku ụlọ ozugbo na-ezu asị na oku ha zuru ezu anyị jewe na nke ndị nwunye anyị oku ụlọ ozugbo na-ezu asị na ozuru ezu ife anyị gawa n'ihu ọ bụrụ na otu ndị ezuru ezu ndị nwunye anyị ayọtawu ha ịghọtago maka na ịghọta mgbe a na-eme emegide onwe ka o si wee dị ruo na anyị ụmụnne ga-eme aka n'obi wepụ some certain things then anyị yọọ ndị nwunye anyị si ya na egosi ndị nwanne anyị nwaanyị na di ha wepụ ụfọdụ ihe mana nke ụmụada ada eje that place nnu anwa ma baa sopu anwa ha na-eke ọga ihe ebute ka ihe ebute na akpa ihe ebute nke ihe ebute na katọn ncha ọga ihe ebute ha adịkwa ekwe etu ha si na-ekwe na mmadụ ka ọ dị na mmụọ so agbagidoro ya afa wee sị na ụmụada na-agwa gị n'afa were ọsọ nwere ije because no ha nwa the embodiment of that feminine energy, yes, representing the primordial queen. You don't joke with them. So mambo na emoko na abịa n'ọsọ certain to nwa ụfọdụ omenala a ga-emebe asị je chụọ nwaada yọtara si je chụọ nwaada maka na o nwere ndị na ọnụkụ clan ọzọ ụdị ọzọ ha na-echi onwe ka ọzọ ha ti wee sachapụ na-enwere ọzọ onye chiri ọzọ na clan ha onwezi onye tolite n'ichi ọzọ o nwere ebe a na-emerụ mmemme asị je kpọọ nwaada na clan the eldest nwaada ka ọ bịa perform the one of the rituals a na-eme bọsị a na-etuwe mmadụ ka kwụsị ebe so nwaada iji na ha gwu egwu let us pray. Ekwem na Chineke ekwem na ọ dị ihe siri m ike ka Chineke na-apụghị izu m ụzọ m ga-esi lụgbuo ya n'ihi na ọ masịrị ihe niile obi m siri ike na Chineke emeworo m ya ya gazie. May the blessing of Chukwu pụrụ ime ihe na-ebi with you all. May you be protected. May you be blessed. WhatsApp number is 0805-7837-672 or 0813-8243-871. Kemesia.